O werela nkeji 15 gafee elekere 12. Daalụ. Aha m bụ Ijeọma. Ebe a ka anyị na-amụ ka esi asụ Igbo. Ebe a ka anyị na-amụ ka esi asụ Igbo. Taa anyị ga-amụ maka elekere. Taa anyị ga-amụ maka elekere. Ngwan. At the end of this video, I invite you to take the free conversation training linked below, okay? I invite you to take the free conversation training linked below at the end. All right? Ngwan, ka anyị bido. Kee ihe na-akụ. Kee ihe na-akụ. O jirila nkeji 15 gafee elekere 12. Ka m gosi gị. That way. O jirila nkeji 15 gafee elekere 12. Okay? So, ka m kwuo ọzọ. Kee ihe na-akụ elekere 10. Elekere 10. 10 o'clock, okay? Then elekere 12. 12. Elekere 12. O jirila nkeji 15. Nkeji 15. 15. Nkeji 15 minutes. Okay? Nkeji 15 minutes. O jirila nkeji 15 gafee elekere 12. 15 minutes past 12. Okay? 12. 12. 15. 15. Okay? Nkeji 10 minutes. Nkeji 10 minutes. Elekere 10 o'clock. Okay? Kee ihe na-akụ. Kee ihe na-akụ elekere 10. Elekere 10. 10 o'clock. Okay? Kee ihe na-akụ elekere 10. Ngwanụ. Kee ihe na-akụ n'ebe ị nọ. Kee ihe na-akụ n'ebe ị nọ. What's the time where you are? Kee ihe na-akụ n'ebe ị nọ. Ngwanụ ka ọ dị o na-asụkwa Igbo. Anyị ga-ahụ ka ọ dị.